ụda ume. Ihe a na-akpọ ụda ume na bekee bụ vowel. Anyị ga-eleba anya ụda ume enwere n'asụsụ Igbo. A, I, O, U, E, I, O, U. Ụdị ndị a bụ ụda ume enwere n'asụsụ Igbo. Ha dị asatọ: A, I, O, U, E, I, O, U. Ụda ume dị asatọ.